Anyị Culture and Value TV abịakwanụ n'ụbọchị nke taata. Gịnị bụ Culture and Value TV? Ka ihe anyị na-eme, ka ihe eji wee mara anyị, eji wee mara anyị maka ihe omenala Igbo. Anyị na-atụ inu Igbo, na-ekwu okwu Igbo, na-akụzikwara ụmụaka ihe gbasara Igbo. Anyị na-ejekwa na-eweta ihe omenala Igbo na-enye ndị mmadụ ka ndị wee mara maka omenala Igbo, na-akọkwa akụkọ ifo dị iche iche. Nọọ anyị na-achọ nkwado onye ọbụla ma amaala Igbo ọbụla ka ọ wee kwadokwa Culture and Value TV nwa, ka ọ wee gakwa n'iru, maka na a sịkwa na ife omenala Igbo ya anara ana. Maka nke taata nwa, anyị ga-atụ obere inu. Anyị tụchakwa anụ, onye nwe ife oyi ekwu okwuo, onye nkwa na-ajụ ọ ya ajụ anyị, ọ jụọ anyị. Ndị na ndị na ndị na-efu ndị na ndị na ndị na-ekirikwanụ ife onyonyo nwa, onwe inu i nwekwa na ihe enye anyị, enye anyị, anyị ga-atụ ya ma kọwalị, maka na a sị na ọkụkọ na nkịta na-ataka alụ ụlọ na ọfụ agụ iyi, ọkụkọ a na-anyụkọkwanụ ụlọ na ọfụ ọbọgwụ. Nke nwa ahụ inu one ma na anyị ga-atụ na nke mbụ anyị esi na wee malite bụ na ụlọ n'afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Ụlọ n'afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Ka ebe nke pụta, anyị ma ndị nwa dibịa. Nwa dibịa bụ ndị na-enye ọgwụ ofeke, ma ndị mmadụ wee kpaa alụ iji egbu nwa dibịa. Wee sị na nwa dibịa nwere otu gị iji eme anyị ihe ka anyị gbuo gị. A sị na ụlọ nwafọ egbu ya ka e eji wee na-ete afọ. Unu na-egbukwa nwa dibịa, unu ya anakwa, maka na mmadụ ka ọ wụ. Mana mgbe ife ya abịa na ya ya abịa, ọ bụrụ na afọ afọ unu gbuo ya ka unu eji wee tee afọ. Maka na ndị Igbo sikwa na ofeke adịghị ejebe nwa dibịa kpara afịfịa ọgwụ. Ofeke adịghị ejebe nwa dibịa kpara afịfịa ọgwụ. Ofeke ọnụ na-ejebe nwa dibịa kpara afịfịa ọgwụ na-achọ ọnwụ ya, maka na ife ya eme ya. Ewuru ofeke eje na be nwa dibịa kpara afịfịa ọgwụ. Nọọ ndị wụ awụrụ ofeke na ndị isi ka aka ya ejebe nwa dibịa ife o mere emekwuru ya. Maka na a sịkwa na nwata na-agba egwu soro gede, maka na egwu soro gede wee egwu mmụọ. Ka nkọwa nke ọfụma, maka na ndị be anyị na-anụ inu nwe mana ụlọ ya mụ ife ọpụta. Gịnị wụ soro gede? Soro gede wee egwu a na-eti, maka soro gede wee egwu ndị dibịa. Ka m wee nya ọnọ mgbe gboo, ndị omenala nọ ma ndị dibịa nọ, asị ndị dibịa niile pụta ka wee na-akụ na-eti egwu petepem pempem petepem pempem petepem pempem petepem pempem petepem pempem petepem pempem. Ba na-eti n'egwu a na-eti petepem pempem. Ofeke ma nwata ọ maghị ife egwu na-akụ, ọchịchị na egwu a na-agba agba, ma ma na ife a na-akụ iwuru dike gị gbaa, iwuru dike gị gbaa, iwuru dike gị gbaa, iwuru dike gị gbaa, iwuru dike gị gbaa. Ndị dibịa niile na-apụta na a na-akpụ ha apụta isi na iwu dike gị gbaa. Nwata ma ofeke na-enwere ife o ji wee nọrọ wee pụta wee sị ka ọ ga-agbakwu nke ha, ma ọ na-egwu mmụọ ka ọ na-agba, ma ọ nọ nke ọ ya ka ọ gbachaa ewere isi ya. Agaghị eji wee sị na onye ka aka na-amapụ ozu afọ ihe sị na ihe ejegba ebe ịma na enwere ife eche a kwa ọnwa ka ị na-achọ. Ka a ga-eji wee sị nwata na-agba egwu soro gede, mana egwu soro gede bụ egwu mmụọ. Egwu soro gede ọ ndị ka aka na-agba ya, ịkara aka ejekwana. Ọ nwekwa inu ọzọ a na-asị na obodo wụsọ ndị isi ndị isi, onye ofu anya bụ eze na ya. Obodo wụsọ ndị isi ndị isi, onye nwe ofu anya bụ eze. N'obodo Ogwumagana wụ okorobịa mmụọ. Kedu ka okoro dị ebe afọ na-adị Ogwumagana? Ma anụ a na-akpọ Ogwumagana, anyị chọrọ ikwu n'oyibo na anyị asụ oyibo ebe sọsọ ife Igbo ka anyị na-ekwu. Ama kọwara ya anụ a na-akpọ Ogwumagana. Anụ a na-akpọ Ogwumagana bụ anụ ya aga ọfụ oji ọchagharịa oji, ọfụ ọcha ọchagharịa ọcha, ọfụ uhie uhie ọchagharịa, ọfụ ọbara ọbara ọchagharịa. A sị na obodo Ogwumagana bụ okorobịa mmụọ. Kedu otu okenye dị ebe afọ ya dị? Gịnị wụ ogwumagana? Ogwumagana ama na ọ dị agasi ike, ọ dị emesi ife ike, na nwayọọ nwayọọ ka o ji aga. A wee sị na ogwumagana wee jee wuru okorobịa mmụọ. Okorobịa mmụọ wụ ya aga, ọ na-azụgharị, na-agbago, na-agbada, ume dị ọfụma. A sị na ogwumagana wụzi okorobịa mmụọ n'obodo a. Ndị Igbo wee jụọ, kedu otu okoro dị ebe afụ ya adị? Kedu otu okorobịa dị ebe afụ ya adị? Mmiri o mikwa emi ma baa ụba. Ndị Igbo sịkwa onye si esi wepụ ji ka ọ rụọ ife n'ọkụ, ka ife ọ ya alụ n'ọkụ karịa ji. Onye si esi wepụ ife ka ọ, onye si esi wepụ ji ka ọ rụọ ife n'ọkụ, ka ife ọ ya alụzi n'ọkụ karịa ji. Ndị Igbo sịkwa na o ji enyi wee kwa ọnya ka anụ ọ ya amatazi. Ị na-abụghị ukwu ofu, ị na-alụ ji ma ka m wee nya ịbịa, ị na-alụ ji be ofu onye sị, nna enyi m, wepụgodu ji ma mfe m chọrọ ịlụ n'ọkụ. Ị ga-ajụ, kezi ife a ga-alụ n'ọkụ karịa ji? Ọ ji wụ isi sekpụ ntị ife niile a ga-alụ n'ọkụ. Anyị ewepụ ji jee lụọ akwụ n'ọkụ. Ifugo na ọ nwere ka ọ dị na ndị Igbo ji, ndị Igbo makwa na ife ọfụma si na anyị ejidekwa n'ibe ji n'aka tupu e wee saa agụụ okwu. Ndị be anyị, ekenekwa m unu. Ọ ga-adịrịkwa nwoke mma, dịrị nwaanyị mma. Daalụ.